Chukwa be mechi evoruwo, chukwa be mechi evoruwo, o mebi odokwa. Chukwu diko bụ ọgwụ ala ya gwangele eji ala ya tale mmanwụ sị gị bata ọsọ chututu evoruwo chututu voru na ọkụkụ ewedi. Chukwu diko bụ ọgwụ na-ekwe n'izu na-ekwe na ọjị nya ka mbụ n'aka wee na-alị gị sị gị bata ọsọ na chututu evoruwo. Taa na ibu eke diko bụ ọgwụ bịa taa ọjị. Ekwuru m ịtacha ngị nye oyo. Oyo tacha nyanya avọ tacha nyanya nkwọ. Omenala wali mu dibia ka nna ali si abata ọsọ na anya ya ali igbo nwere ibe ọzọ na-ene. Ọ na-aba live dike dike alive umia ma mụ na-agụ na onye na-etukwu etukwu na mmịa na-anyụrọ nkọ. Chitani nwa bụ eke voruwo onye kalarịrị na ya asọrọ na taa na ya abụrọzi eke. Ma ya na-agba ọgwụ ri na asọrọ na taa na ya abụrọzi eke. Ana m alụ unu ayịyọ si unu bata na ọsọ ezumezu agwụ. Ibe wale mu dibia. Ajana diko bụ ọgụ, ajana ukwu na ajana ụnọ. Ajana ukwu na ajana nta. Ajana dị na ịbarịa mụ. Ajana dị na ana Igbo. Ife Igbo ji wee bili. Ife dị n'Imo. Ife dị na Abịa. Ife dị na Ebonyi. Ife dị na Enugu. Ife dị na Delta. Ife dị na Anambra. Ife dị na ịbarịa mụ. Ọkwa na mmụba meke nwa ka ala ovielu onye ịbarịa m ọkala kwụ mụ na-ebe ka unu taa. Ma mụ na-agwa unu si nna okwu na elele nna lele nna. Enwerezikwa na onye ọzọ ji alị ya azị ya. Na mali ya wu unu ụtụtụ taa n'ịnwasị ndịko bụ ọgụ unu zakwana m. Agwala m unu ọ bụ na mụ mejọ unu ọgbalị na ọ na-abụ egbuo m iwe n'ihe maka isi. Nne bụ nne na bụ ojila aka nlite ya nwatakịrị ba wela aka ekpe ọgbọkụti ya lada onye. Ana m agwa unu na ala na idi obu na-esorekwe n'okwu. Ala na idi obu na-esorekwe n'okwu. Mbeje dị ka na-aba na-akpagburu onwe ebe. Ọ nkụkọlịta ka igwe ji apụ ọkụ. Busus na nchịkịrịta arụ bụ ụtọ. Nkalịta ụka ka eji mali na ọkpị na-ata alụ. Amara m na ọ na-abụ ichie mma ọgwụ akwali ichie mmadụ ege ntị. Ana m alịkwa n'unu na asị na ọnụ dibịa ka ọ na-ana na ọ na-anara n'ọnụ oveke. Dibịa nwa bụ ụnụ malị m ya. Adatara m ya n'ụbụ. Ma satụrụ vootu ọ bụ na mma uwe niile. Na mbazi Chukwu kale mmadụ na ọ kachara mmadụ chili ngwugwu wụsa si ya dị nraba nke ya. Ụfọdụ ratali dọkịta. Ụfọdụ ratali injinia. Ụfọdụ ratali prọfesọ. Ụfọdụ ratali na baya eje obodo oyibo wee kpata ego. Ụfọdụ ratali na baya anwụ n'ike. Ewesị m rali chi m wee tie aka wee ratali m dibịa. Nya bụ n'ive chi m kwuru nọ nya ka m na-eme. Dibịa bụ nna eme na m ejiri egbu mmadụ na m gwara unu mbọsị ọbụla m pụtara ụlọ ụtụtụ wee sị mmadụ nwụrụ na-ewere ibe onye abụ mere m unu gbuo m. Mbọsị ọbụla m pụtara ụlọ ụtụtụ wee sị akara ka mmadụ nya bụ na nri ya unu gbuo m. Mana ibe nna-azọ bụ ọkamụ na nna-azọ nya luo m aka n'ọzọ ka ị na-ewere ilo. Dibịa bụ unu mara m ka nna ya unu dibịa bụ nne nna eme ka ndị na dibịa nwa wee zọta nwoke zọta nwaanyị ibe ya na-ewu ewu. Ka ndị na dibịa nwa na-eme ibe ka ndị na dibịa nwa wee kwue ndị na-achọ nwa. Ka ndị na dibịa nwa na-eme ibe ka ndị na dibịa wee dọpụta ndị bụ ụbịam ka ha bụrụ ọgaranya. Na dibịa nwa na-eme ibe ndị na-achọ di ka ba nụta di. Dibịa nwa na-eme ibe ka ndị na dibịa wee dọta ndị ọgwụ ji. Onye na-asụ na ọja bụrụ ọzọ mmadụ ọbịa be m ka ọ bụrụ mmadụ. Ayịyọ ka nna ya unu taa sunu diko gba ọgụ. Asụ na ọnụ dibịa ka ọ na-ana na ọ na-anara ọnụ oveke. Ana m ayị unu ayịyọ ka unu gaa mụ ntị. Ife niile wale m dibịa gaa na-eme ntị. Okwu nwe na-ekwu iwe ka ọ bịa na mmezu. Onye ọbụla sị na ekpere nwe na-ebe iwe aja elere ele ekwuru m sị na onye ayị ebu ọkụkọ ụzọ na-akpụola. Onye na-esi na dibịa na nna-eme na o were ka o wee isi unu were isi unu etinye ọbụna owewe isi. Unu sị ma agbọ n'ọgwụ. Ma m gwakwala unu na omena nkịta na-adịrị ile. Unu sị m leve unu n'ụtụtụ na ehihie na aṅasị. Alị ya gbọ m unu si unu nlikwa unu ka unu za. Unu sị na ọgwụ m bụ nzu na ọjị mụ were nzu na ọjị mụ mebele ndị Igbo ji wee mee nzu na ọjị aka m ji ala unu.
wee na-ekwusi na nwatakịrị ngọọlọ ọjị ntụlu nzu mbulu ọkụ mbulu ewu na onye agbolo oke ite aya karịa onye agbolo oruru aya karịa onye agbolo ewela aya karịa na ụmụaka niile nna lụọ ebe niile ya abụcha bilonia onye chi ya na-ekwere nkwetali ya na ibe ngwulo dị ebe abụ n'ọnụ dibịa ka ọ na-anara n'ọnụ obeke egwu m sị na ọ ya adịla onye ọbụla nọ n'ebe na mma ibe ọbụla bụ ebumnobi gị na ọ ya abịa na mmezu ọ bịa jee egbu gị ji egbu ọnwụ ya ọkpa na-achụ gị na ọjị abụ nji wee bịa nji ayụ na ayị ya abụ wee na ayibe dị na ịba arịa m bịa tọọ ọjị na ayibe dị n'ikwu nna m agụleri bịa tọọ ọjị na ikwu nna mmadụ bụ ike nga ya na-ayị ogugu si ya bịa tọọ ọjị na-ayị udo si ya bịa tọọ ọjị na-ayị akwali ọmụmụ si ya bịa tọọ ọjị na-ayị ngene si ya bịa tọọ ọjị na-ayị agụ na-ayị arọ na-ayị ovuve na-ayị ihe ojii na-ayị ndị enu na ndị ana na-ayị isi ukwu na isi nta na-ayị ụmụada na-ayị ụmụ ọkpụ na-ayị alụsị na nkwulu ka e wee dokwe anya na-ayọ ndị mmiri eze nwoke na eze nwaanyị bi na mmiri ọgbanje na adada na ejima ndị meli dibịa gboo gboo ndị mbụ na ndị egede ọjị nwa ka njiri na-ayụ na ayị ya sunu dịka ogba ọgụ mmakwala ya ayị ọnwa nyale mama mazi ya nyale asị m na chọba ndị na-achụ anyị na ọ na-abụ ọkụkụ chụkụ ụkpa na ọ bụ isi n'aja agwara m ọmụmụ egbu ngwụsị ya mma dị n'alịa nkọ agwara m agadi nwaanyị si otechewe nye lachala eku onye ndị si na ibe anyị na-eme eji ewere isi weli nji isi etinye ka ọ bụ na owewe isi ọgwụ nwoke gbọrọ n'isi ya ọgwụ nwaanyị gbọrọ n'isi ya taa na ịnwa ka ụnụ ji agbalụ ya nọ ibe anyị kwuru taa na ịnwa onye si nọ ibe nya kwuru n'isi anyị ji eme unu egbu onye ọ bụ nọ ibe chukwu okike kwuru n'isi ya nọ nya ji eme onye chi kwuru na ọ ya akpata ego ya akpatalile ego onye ọbụla sị ka o gbochie ka ọ dakpata n'ego na-egbu onye egwu m sị na ọ ya adịla anyị na mma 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 amosu na ọgwụ na agbala agwasụ na adịrọlụ gị na mma anyị kwuru sị na ọgwụ abụ na amosu aja anwụrụ n'ebe anyị kwuru taa na ọ ya adịla gị na mma na aba chukwu na ọdịnala na aba ezumezu agụ